ya daalụnị anọ mbeni ụbọchị tata mena nwere m oyi selukwu nye ashịmala ka ọ bụkwa na oyi ubulukwu na oyi selukwu dọ n'ọgbame na ofu etiti na-ekwukọ n'ofu ọnụ pasị anyị tie ọnụ na nye ga-ere ihe n'anyị aka ka anyị kwado asụsụ anyị na megani maka na asụsụ obodo anyị anaghị anyị mazi n'ebe mmiri si baa n'opi ụgbọ abasị ka anyị chọpụcha ka anyị nyocha ka yi nwa bụ onye so na anyị ka e tụọ ọnụ n'ime ka anyị mara ihe meni o ji bụ n'asụsụ anyị anazi anọnị na ulue asụ wene nye ewepụ anya ka ibe emenasịa n'aka jikwame onweri aka jikwamekwa ọfịa ome ụnọ asụsụ anyị abịazi onye ọ bụla anyị chọrọ ijikwame ashatọzi anọ onye nu a na-ebịa ọmụọ nwa ọgwụ afọ oyibo ọ chọkwa afọ oyibo ọzọ tụkwasị ya ọ bụrụzi asụsụ afọ anadịwe kwazi ụfọdụ etufugbolugide afọ anadịwe si na amala wee nye ọpụcha ya ma nwee ike kene wee kene obodo wee si bịa abansị mba a na iselukwu a asọkwọrichi nne maka na oge achọwe na enuwa ya aka ịta dịnị n'obodo nsi bịa na ọ bụ na ya ka ekene banye anya tata mana ama efe ya n'okwu na ọmụgwọ ogo ji bụ na obi ụbụlụ nwụọ nsogbu abụghị na awa tupu aja ọbasị mba ọbasị na mmadụ adị eze ndo n'osisi ọkụ uso ọchọsị obodo ọ ga-agbasi ọbabụla iselukwu bụ osi ya bụ obi bụ obi ọjụkọ esi m na ọbala obi ọjụkọ bịa maka na obi ọjụkọ bụ aka obi olise ka o si obi ọjụkọ ya ma ojuko obi mmenwa bụ ngozi bụ nwa ojuko obi nwanne m na-eme na anọbeni ọ ga-eji nye aka ji asụsụ enu anyị anyị gụọ na onye ọ bụ mana oyi selukwudọ igwe okwu na-eme na ọnụ na-ekwu okwu ga-eme na asị marị apụcha n'ọnụ mbọsị na-ewefe hụ na-ewefe na enu ya bọọsụ asụsụ enu anyị abansị one n'ime asụsụ enu anyị ka ọsụ ọnwa ọ dị ndị ka iselukwu ọ dị ndị ka ọbịọ abansị na oyi iselukwu bụ iri enyi o mesịa ame na-ekwu okwu ọ bụrụzikwa afọ agọsịkwa m afọ a bụ ekwu ihe nga afọ anwa agọsị na oyi iselukwu ka ọ bụ mana otabụna John Johnson nke ọza amelome bụ one n'ime we ka o si bịa kọbọ n'ichukwu dọya ka ọ bụ iselukwu dọya amelomere ka ọ bụ n'ime mana afọ ọza gwa m nne onye bụ ọ bụ abansị na amarịwa ụmụ mbọsị me na a ga-ewepụcha ka a wee tụọ ọnụ na nye gbasara asụsụ anyị na gịnị ya ka eme na ji na ọbịa tata a ma ihe nye na ji ekwu okwu kụọ ọgwụ ụnụ onye ọ bụ ka ọ gwazikwa ụnụ nye mmeni ime na aji sị ya na isiokwu na ya ga-eneba anya tata gbasara asụsụ enu a ya na nye anyị ga-eme ka anyị wee kwanichie ya bụ asụsụ daalụ na Chineke Chukwu ya gọzie ọnụ daalụ nwene ọ ga-adị ya ọgọ ịkwapụ olue mba nke emere ife ọma ma ife gbasara okwu anị ọma ka anyị si ekwu mbụ na ọ bụ na anyị ji na-eme politiks mba mana ife gbasara onwe anyị ọ sị na nwa ju egwu apụ na nwa ụmụnne m afọ mbụ Victor Ifechukwude Egwuyenga onye iselukwu ka mbụ mụ bụ nwa Akimu n'idu niile Egwuyenga ya mụ Akimu nwojekpọ ya na Egwuyenga nne m abụkwụ onye isi abụ na Nyocha South dịka kwesị n'ebe na abụ ya mụ dike onye mụ nne bụ Akimu because oge ọbụla m na-ekwu okwu m na-ala ikike isi afa maka ụmụ ife ọ mụgọziri o je n'akwụkwọ mana ụmụ ife ọgwa m gbasara enu anyị gbasara ọdịnala anyị nọọsị na nwa ju egwu abụ na nwa ije ebe ọbụla efu m Chinwe Ifechukwude na ya bụ afa m hapụkarị nke Victor a na nwọghafe mee most of us ji zama afọ oyibo mana ife anyị ga-ekwu deri n'oshinne na kanyarịga ekwu na eketa mana ife si ka ngwa ụnụ obikodo ikolobịa na ụmụ agbọghọ wade echelu ya n'akwụkwọ yanụ na awa ife okwu mgbe o nwere ka nsi ekwu onye bụ onye bịa ka mụ na asị blọị o wee gbuo tata na ya eme ife ọ bụ na dịka n'afọ mbụ Victor Valentine ọ ma amaghị na onye isi ka mbụ da so n'afa na language ọ dị very important our 21st century parents unu eme nke ọyadakwụrụ anyị mezi onye bụ onye isi ịbụ onye isi nwunye ibe onye obulukwu ya agụ nwa ya afọ oyibo o nwere ka ọ dị so onye ọ hapụ m n'ọnọdụ alụsọ
daalụ shinne nye ndị a ga-enebanye anya esike mana tata a ga-eji nọ nke n'ibido nke gbasani ya okwane n'iwu mụ na bụ ndị ikpochi ọbụla na-anwụ n'ikpochi asụsụ anyị ete nlogo ofu onye ọgwụ ashike m wechete n'ime anyị ka adị atọ mana mbọsị ọzọ ameme nọ nke tata ka anyị nebanye anya na nye mmeni o ji bụ na asụsụ anyị abịazịa na uwe ka a bido oke n'ụlọ akwụkwọ maka na asụ wene asụsụ usoro wee si amụcha ndị n'ike nke chukwu abụ n'itio abụ n'olodo mmenwa nọbe na-ejere akwụkwọ jelue n'ụlọ akwụkwọ ukwu bụ ejedome nke njedome ya nwee jegezikwo jelue bụ ejedome anyị ji akwụkwọ abụ n'iti bọrịbọ mmeni o ji bụ na-asụ asụsụ enu anyị anya mana asị ka anyị nyocha ka nye mmeni o ji bụ na asụsụ anyị abịazi anakpụ uwe ọ nakwa anakọ mana ka esi ahụ a ọ nakpụ nge ka bido oke n'ụlọ akwụkwọ usoro wesi amụcha asụsụ dị anọ nke izizi bụ na ị ga-ebido na-ege ntị adị nye mena ige ntị ya bụ na onwe ekwuni tupu ị ga-eji gee mmadụ ntị ya bụ na onwe ndị asụ na nke izizi n'ime ịmụcha asụsụ bụ ige ntị ikwuni maka ị ga-eberikwota ntị ya sị gị ikwuke ikwugharịarị ama wee amụ na-asụ ọnụ olu ma na-ekwughe ikwuberikwota ya mụcha mekwa esi ete ideberizie bụ ojedome na ịmụcha asụsụ bụ ga-ebidozie kọwame onye ọbụla nwụchi ike na-akọwa asụsụ ya bụ na ọmụcha asụsụ ọnịahụ mana ụmụ anyị nọ ọnọdụ wee nọkịta bụ na amarịda egede na ewe ntị maka na ụmụ na-asụ na ya kwa ejiji bụ na adịwe ege ntị ọ bụ na onwe ya asụ na awenwe ike na-ege ntị n'ezinụlọ ị nọ yugbu di yugbu nwunye ya asụkwa ọhụụ asụsụ obodo ụnụ ya asụkwa yu na di ya asụa ịhụ ụfọdụ asụ wee na di nwunye m abụ n'ebe di m abụ n'ebe ya ma o ji bụ nke onye obodo ọ isi bịa ọ bụ n'ịbụ onye ugwu onye asụ na ụmụ ya ndị ugwu obodo ụnụ wasụ anụ ụmụ ya wee ngwa ike za ka ọ bụ oyibo sọkwụ na asụ oyibo nwasị bụ ịhụ webụ asụa ọnụ esi na-ewe ike n'ime ya bịa n'ụlọ akwụkwọ ụmụ ndu ememe nyụ akpọ cultural day ya bụ mbọsị weji eme mepụcha nye gbasa n'ọdịnala izu ụka na-abịghị elu ya bụ mbọsị agba ekwuzimeniwe ya ọkwụ n'ọkwụ ị ga-amụcha mbọsị ọzụkwọ abịazụkwa kwuwe nkwe gwawkwue ọgwụ ịsụzi asụsụ obodo ụlọ ọnị n'ụlọ akwụkwọ isi bịa asụwene vanakula akwa ya agba efi anyị taa ụjọ amanụzi nsụa mbọsị ọzọ olukwa ofu mbọsị ọwa ji ememekwa ya na-ashọ akpọkọmekwa ọwa ọzọ sụwa sụkwa asụsụ nwa asụ ọwa ịsụkwa ụbọsị ọwa dị asụ afịa wetarị ya bụ mee vanakula ka asụ ya ka anyị ji si mba ka anyị nebanye anya bụ onwu ụlọ akwụkwọ ga-esi mee bụ onwu ka abụ ndị ụmụ ga-esi mee ka ọ bụ na ụmụ anyị enwe ike asụ asụsụ anyị beni ime na nwanne nọhụ ememe nye na ememe mbekwa gafeghị anyị na azụ anyị ya ga ji shọrị be dị nọọnị be ga-ewelu n'iyi opiani be ga-ewelu n'iyi ụlọ ka ọ bụ na ịhụ kwe na-ememe nye n'ime ya bụ ya elochi onwe yi asị m ka ọ bụ na anyị nwee ike ji ụbọchị tata kwanishe asụsụ anyị maka na ya shapụ ọnụ a ụgwụla ebu erie achọna ka anyị shapụ ọnụ anyị karịa nọ ka anyị nebanye anya na nke ụlọ akwụkwọ ofu okpochi onwe ụlọ akwụkwọ onye nnu anịrọ ọ sị na enye na ndị maka onwere mgbe njide kparịa ndị mụ ụmụ mkparị n'ụlọ eme n'ọhụma na ọ bụ na ndị mụ n'ụlọ si n'ọmụ ụnụ ama mụchada asụsụ anyị mana akwụziri iwu ụnụ ọkwụ aga anyụ na-achịzi ụnụ n'aka na ọ dị na mma naanị ka ọkwụ na ga-esizi nnu na-achị ụnụ asụsụ wekwụzi ya n'ụlọ na ofe ụnụ enwere ike ga-akwụzi n'ụmụ ya bụ ọgananị ofu asị na onye ụbụlụ ka ọ bụ di ya bụ onye ụbụlụ nọ mana onwere ike ga-akwụzi na ụmụ asụsụ maka na ọlụ oyibo kwe nọsụ na ọ bụ na ọlụ oyibo kwe nọsụ bụ nsogbu dị na n'ụlọ akwụkwọ webụ ụzọ jeme ịma ụfọdụ mmụga ahụ ụmụ olu ọnwa anọ ka ọnwa ise atụ ọnwa ihe n'ụlọ akwụkwọ wakwa krechi nwadụ nwa abasịbụ ọmụcha m oyibo ọnụ akwụkwọ n'ụlọ wasụ n'oyibo mmenwa wuwe n'iwu n'ụlọ be m na-adịghị asụ oyibo n'ụlọ be m nke izi mmebe na anụ m onye nu anị ọ bụgada mana ọ bụ n'onye obodo nne m abụ n'onye obodo ukwu mana ọgwashi onye ọsụ nsụ m ọgwashi benye ga-elo na abụ m onye ọgwashi nke ọ na-eyi asụ ịkwụzikwa na ụmụ ya bụ isi onye abụ n'onye ebe n'ịbụ onye Shan ịbụ onye Lagos ịbụ onye Yoruba ịbụ onye Awụsa obodo ọ na wee mụ ya nwa ịkwụzikwa na ụmụ ya
ka ọ bụ oyibo ka iji bido n'iwe nke onye iji dama n'iwe n'ụlọ wee ga-eji bido maka ọ damecha ọdara asụ na alụ gbaa show ọdịnala so abansị mba na ga-enyocha anya ihe ndị mụmụ ndụmọdụ wee ga-esi nwa ike wetu isi anị ka ndị mụ n'isi wetu isi anị ụfọdụ ndị mụ na eji akwụkwọ na dị nsụmọ oyibo beni ya ma maride ihe ọpụcha bụ ụfọdụ oyibo ndị ọsọ maka na ụmụaka ka anyị bụ elegbo na dị jọọlụ oyibo so ndị ọcha lụọ ọlụ na-ebi ndụ ndị ọcha mana adụwa ọgwa ya okwu ọbụla ọgwa ya bụ atụtụ inu isi na dị mgba na papa na anị gị nọ ọsị na-ewu atụ ụzịza dị ndụ nye niile chiri jụ agba atụtụ inu ka ọ ga-ejiza ya adụwa asụ oyibo elugbo ọnụ bụ adụwa asụ enu anị elugbo ọnụ ya ka o ji bụ na-eme nwa alụ ike mụcha oluzie chi ụmụ ajụmawa ụmụ m gwee mụị ayam ịhụ ndị ụwa edum wee na-anọchi so anyị na-atọ ọ da asụ mana ọ ga-ịhụ ahụ ọnwa ọnụkwa onye niile na-ekwu one bụ one n'ọnụ mana ọ da asụ nye dị iche dị na ngịga na mkpọdụ nye dị iche dị n'ọzọmụkwụ efi na capital B nye dị iche dị ya n'ọnụ mana ọ da asụ onye dịbụzi n'ọnụ asụsụ ụnụ ya ma nwe ike ji asụsụ ụnụ gwa nwa ya okwu bụ ụnụ nọ n'ilo ka ọ si agwarị ya bụ ọnụ sizi odomere onwe ikwu okwu na ngwọcha kọmunikeshọn dị two way ka ọ dị na nwa ya anụ mana ọ da asụ onye dịbụzi n'ọnụ kịka ọ mara ọnụ sata ka nsị ka m wechi onye na ọ bụ na-enye ọgwụ n'ụlọ akwụkwọ gbasara kọmunikeshọn manwa agwụ na-enye gbasara kọmunikeshọn ọkpọkwudo ka mkpọkwure ka ọ bụ asị na nye chukwu ihe mdọ ya nwa bụ na ya ka ọgwụ ụnụ nye unu ga-enwe ike mme iji mee ka ọ bụ na ụmụ ụnụ asụ asụsụ anyị nye unu ga-enwe ike mme wee ihe n'onwe ụnụ aka ka ọ bụ na ụnụ nwa egene anyị ntị asụkwu ya bụ asụsụ anyị maka na amadọ na obenye ọkwụ anyụ na chi anyị chukwu amakwe daalụnị ka ihe ka ọgwụ ụnụ ka o si nwa daalụ sọ nwene ekwuga ebe na akpịrị ama agụghị ozi onye ozi onwe adịghị agwa eke ụmụ okwu ikwu mbụ ebe kwụ na-adịghị bekwu ka na-adị si amụgosi n'ọdịnala ụbụlụ and ya ka ihe emewe papa the same thing na nsụ anụ Igbo mezita ogoji na-adị m bụ onye ọ bụ na ọ mara ọdịnala ọ mara na wee ba kụzie eme babe mmarị na adịmanị abụ na ịgọ mmụọ aka na adị m ka nsị mụ ha nke now onweghị ife nchọpụ ha kịta na in this 21st century society anyị nọ ihe mmanya na onwe ife ọ bụ na anyị na self enslavement ya bụ na ọ bụ na imeme ife na ọ dị na-adị ka nke ndị ọcha na ọ bụ na ya yes ya bụ na anyị enslave onwe anyị na ife aka anyị eyime onwe anyị osu ụmụ ofu ịta nja ga-ata rifọ nke okwu a n'olu enwe ndị ụmụ ofu okenye wakpọ ha osudo mana oge ọbụla washi osu ya afọ ọfụlela waji shi osu ọbịa ofu mmọsị ọbịa so ịdị nwenyi wee jem ugbo oluzie n'ugbo bifo ọ ga-elu ugbo mmiri amụ nke bụ eso nere ya azụ n'ọmọsị a so bifo ọ ga-eje lụrụ ọkọtọkọ ebe ụzọ baa n'ime ụlọ ubi bịaje dana nke ya bụ mmiri agọsịsịfụ na ahụ ọbịa wụpụ ha dị akwa ekomene n'anya ọkụ na ọbịa jeze ofu okenye oge enu ji dị mma n'ihe egwu ugbo n'iwe onye egbuchi n'elu nwee na-ekwu n'ụkwụ na-atọ ụfụ ka unu esi n'ofu ite unu erife ofu ite anyị mana ife bụ poison ma anyị mana na ọ ji akụ nsi akụ aja na ọbazụma onye mezi ife osu ya ife a na osu ya ya so na ọ dị adị mma ekwuga m emụ bụ oje na abụ na nwa nwunye nwa ụgwọ na nwa ga-aza afọ oyibo afọ enu ana anyị ka ọ ga-aza maka ọbụga na in some homes today a ga na-asụ n'ọnụ anyị na-ejikwa oyibo na-atapịa ọ dị mma ka ndị dị na-awọcha asụsụ ahụ na-awọchakwọ akwụkwọ dị ekiri na onye na-eme mmadụ ọnụ na ife anyị ihe na-akwụ bụ amana ka m ga-esikwu in some homes today ị ga-afụ nadị na nwunye tinye n'ụlọ na nwunye ya mebi na ọ bụ onye sha ọ na-adị bụ onye akụmazi na onwe onye ga-asụzi asụsụ ọnụwa na that family na that house as a whole oyibo kwa ga na-asụ na asụ n'oyibo asụ abụ oke so most of the children now are washed na amaghị na
ka nnekwu ụnụ na true language na anyị ga-eji wee stop ife bụ ifi ka bụ ifi na nwata dana na maybe n'okpogho na obedi eje so kela, you know, all those things all there as a means of language. No, when language you can solve a lot of problems. What you make is ya mbo isi so people are gonna you see, so things like this we for I suppose in a many. You know Asaba, for example, now. In Noga Asaba, in Asaba, if una na Swiss, na no Nelson Mandela together na Swiss. Mane mega no ni say kebo. Mane chona kije kebia kikudo. When they came, you know, no problem is na no nya bu na when anya bi eme. So I just jojo, but how kikai ge we came to preserve our culture in this 21st century. Am I right? Yes. So now, the parents, we need to do a lot. We need to do a lot. For example, now, Ega no ni boke ni jolo ibo, maybe ni jolo ibo na Lagos or maybe ni jolo ibo na Abuja. Mana uno sisi bia do mebo ni daga ku wisi nwunye yi. No, maybe no daga news or maybe na work for family meeting. But on your own, masi ne ke bia ka ke mai ife bu izwebo ke mai ife bu kwase ni ife umune ncha umuno ye malani ilolo ibo umune iskwe amana maka gizokwa na okwu ka in this 21st century sozukwe ni ife men nega afọ na nke ejuka no si na nko na ọ dị ejuka mba kwa nwunye asị ya nọchime na biko kwedo na ọ dị ejuka na nke ni for na nikome and all that. So it goes beyond ifanye okutata no when kikaye need to preserve our culture, kikaye need to preserve our names in our homes. Kika aunani ndisi from anyoma piande nani your homes kikiye me eswa swaka why woha no bonetition la nototo e asolo why English or e asolo broken language. Osa daddy good morning. You understand? Mwe ife nne ojoku kwa nekile nte shola nototo nde pomogbo see from the beginning now for what ojoku can get. I don't know what is good morning. I don't know what is good morning. I don't know what is good afternoon. I don't know what is good evening. If them might be no na no nya bomobo and no say ko bo and my ifu ekene mi ono no bo ni bo nyogbo. You know, things like that. So my brother, if I need you need na government has little to play in this little just they have nothing. The family aka anye ko the government. Aka anye ko the government. No, now if we miss now this is gonna government will little to play in our primary schools. One or akuzi vernacular language and keep vernacular yabu asuswe kan jolibo anyi de nde seluku as my as an exam na HS3 man obia SS3 we lost it anya de desia couple exam. You know, manage in other places, in other clients, like for Yoruba for example, where there now, so nothing stops government to reintroduce our local dialect into our curriculum. That also will help us. Yes, to see how to salvage this problem, because Nanyoma as a whole, we are a unique place. Anyoma is a unique place. Like I told one of my friends the other day, na a mile, na a distance from Iselu to Buluku, not just 200 naira okada. Mana no you Buluku so bega man no you Buluku bonya. Onyobio, which is just a kilometer, just 1 kilometer to Buluku. So azega man no so language is very unique. Very unique. Language all the very unique, and we will continue to preserve, because I said something before. Most of them in the watching it, nobody minor discipline or if you now what was why when you forsake your kinsmen, because need to embrace social culture, or maybe need to embrace Western culture. What you are indirectly telling whoever that you have borrowed that culture from, that you are a slave, that you have no starting point, that you have no origin. That is what you are telling that person. And that that language preservation happened by Esusukwani. What are we doing to showcase our culture? Even though I can make chop, yes. What are we doing to
non-verbal language, verbal language. What are we doing to make sure that we preserve our culture? And before I need this microphone of my brother, I say thank you to social media. Social media has been able to do a lot for us. Somebody like Fortune Award, I got to know him on Facebook, and what got me attracted to him, Bona Ifome, basically the preservation of culture. About £1. This thing I have for me, as in, it has to do with huge money, but at every given time, he's sacrificing his time, his resources, make sure so that we'll be able to understand. So wherever you are watching from, this is a beautiful project that I also employ. Now they are Indian overseas. Yes, most of them they will call and say, I want you to give live video. These things are logistics. Ego is involved. You understand? So we need a lot to do to see how to preserve our culture. Obono go for you or Guanyan child. Dalo shinne. Una hwe ko nu si aso maka na enye ogwu na ụnọ akwụkwọ. Ogwu kwesi akwụzi ndị mmadụ ka a ga-esi jikwame asụsụ. Nwene na nwene a dị eri nni asụ wa bushikwe. Ya ka o ji bụ na ka ọkọwanye ọnị n'asụsụ we ịgba na moto gba ọgwụ ego ise asụsụ ọzọ ka ị ga-ekwudo na ya bụ ba anyị nọgba akpọ anyọma ịbịa n'enu a na ịbịagada n'ogbulukwu abụ onye ogbulukwu mana jidoni munyeni ya na jidoni munyeni abụ n'ofu nyọ isi njidoni munyeni asị m ịbụ onye akwụkwọ ka isi bịa n'ọbụla ịbụ onye ishụkọ bụ ịbụ onye udo ịbụ onye udo ya na ịbụ onye udo abụ n'ofu nyọ shapụ m ya na hapụ m abụ n'ofu nyọ jidoni munyeni ya na jidoni m ifeni abụ n'ofu nyọ nwa niile dị n'ofu obodo mana nke ọbụla ya so ga-enye n'ime aka mmarị bụ na akwụkwọ n'obodo isi bịa ya ka o ji bụ na asụsụ dị mkpa nne ama enwe ike yefe ihe edeka awọchana ị ga-enwe ike wọchagada tupu a ga-eji ihe ya jiri maka na ọ bụ na nwa agwọ dị niile ndị ọfịa nkwụ were eke nkwụ maka na ahụ na-adị wọcha na-enye ọ bụghị elu n'eriri ya ka o ji bụ na tata ọ dị mkpa chinne ka anyị wepụ isi anyị kụzie n'ụmụ anyị mmewa chukwu adịmeke hụ na amụghị nwa wọcha ka o si dị ọ dị n'ofele na yu na nwunye yi na ndị niile ụlọ na wee nọ n'ụlọ ga-asị na-esi tata bido n'asụsụ anyị ka a ga na-asụ na nwaanyị olu na akwụkwọ ya na ndị ụlọ akwụkwọ egwu dọgama bụ wasu nwa oyibo bụ mana ọnụ onye ọchọ egwu anyị ma onye nke nchọ egwu anya nji asụsụ anyị na ụbụrụ gwa nwunye m na-achọgwakwa m ịpụ n'owe ahụ nwa m je chụla akwụkwọ anyị cheri n'ọnụ ụzọ ọ mara ya na-apịzikọ ọnụnọ n'ihe niile akwụ ụfọdụzịa okwu mekpuru ewe mana ọ mara anya tupu o ji ga-amarị na aiz bụ akwa ọmala ọnụ ọmala ụkwụ n'ọkwesị ebido n'nwandu ibidozie na-enọ ọ bụ na enwere ike kwụziri m asụsụ ama nwe ike banye ụfọdụ ezinụlọ maka na ikwudo ndị agadi na ụfọdụ n'ime ụwa na-akọwa n'inye adụwa agwa ya na asụsụ echenji ndị oyibo asị na asụsụ dị dynamic igwe ga-eji isi gịtanị na mmadụ ji soro nwunye mmadụ lashọ ya amarị na oso nwunye ma lashọ wee na oji nwunye mmadụ igwe ga-eji si na ilokọkpa asụ wee na ọzọ ya ụkwụ n'ọfịa asụsụ ya bụ ọtụgharị atụgharị na-agbanwe ka asụsụ aga na atụgharị ka asụsụ aga na ọtụgharị maka na ndị asụ na adị iche n'iche mana inwe ike mmụcha ndị dị ofele n'ime tupu ị ga-adịji mmụme asụ wee na-ga-ebu ụzọ kwagodo okwe nke dị elu tupu ọ ga-eji kwume nke dị ala ị ga-ebu ụzọ mụcha gada kwesị asụ tupu ọ ga-adị luzi akwụzi meniwe ndị niile kwụzi ụfọdụ oge kịta na ị ga-ahụ ndị luge 80 years ụfọdụ 70 years ọ bụ na okwu wee ikesa ụfọdụ n'ime wee esone na enu a na-ebe ụfọdụ so n'ọlụ oyibo na-ejezikwa enu maka na iso n'ọlụ oyibo eminine ya ma mụchazi asụsụ obodo isi bịa ụfọdụ so n'ọlụ oyibo awa kpọm si mme nwa m amaghị akwụkwọ ọrị na nwata gị bụ mana nye na iwu n'anya chinne na anụ kwesị eme ọnwa na anụ kwesị eme ọnwa akọwa menụ m ụyọ nkọwasịzi anaghị ahụ a ọsị ndalụ
olu na-emisi anyị na anụ asụsụ anyị ụfọdụ ndị kụziri m nye anwụghị ụfọdụ anwụghị mgbe asụ iri garị na mgbe asụ osu garị ụfọdụ anwụghị nye ndị ọ na-ewe gwa m ọ dịka na-eburuwe amamife gwa mmụ wee ka dị nwụ utie m n'isi bụ anwụghị onwe ụfọdụ nye ọ bụ na na-esesọ mmarị maka na nwata mmarị ga-enye agwa mana ndị gwana m anwụghị ụfọdụ anwụghọ ọ bụ na agwana m ya ma mmarị na nnọọ ka nye nide ngwagide ya eje zụwa ndị mmadụ agwa onye gwazi nye nwa ndụ ntanị nọ ka o sikwa ụdị ezie ọ dị mkpa nke anyị si bidogide ọnwa bụ na ọ dị mkpa ka ịkụzie n'ụmụ anyị asụsụ anyị ka ọ bụ na ịshịa nwanyị ọzaghị ka ịshịa nwanyị gwa nwanyị na nwata fegekwa obodo rie nsị o nwere ka isi ga-agwa ya n'oyibo ọba metụ a n'ọbala ọba metụ a n'ọkpụkpụ asụ ọba jụọ oyi o nwere ka isi ga-agwa ya isi mmadụ na mbụ shatọm ayịyọ asụ ajụọ ya n'oyi isi mmadụ ifipụ na asụ n'izume ya tọọ n'isi aka nsị ya banye n'ọnụ asụ ajụọ ya n'oyi ebe ka isi ga-agwa m onye mmadụ ihe dị n'ọnụ oyibo ịgwagata ya n'ọnụ oyibo ọsị babe leave that mana ịgwa ya n'ọnụ asụsụ anyị asụ ajụọ oyi ọmarị na ịmarị nyekwu n'ifipụ na asụ n'izume tọọ n'isi aka nsị banye n'ọnụ nwunye m bụ onye ụfọdụ oge mme ka ọnụ si m ike n'asụsụ anyị karịa ya mana agadi zụa ụfọdụ oge nye ọ ga-ekwu nlocha amụme m na-elochado ụfọdụ sef ọmụme anyị nọbiri na ọkwa ahụ enye na nwata na-esi na ebe na ya nọ ka o si sitụ ọ bụ na nwunye m ka o sitụ ọsị he onye si nye ni ericha mmọbụ mmụọ ihe m ya ha onye dị mmadụ na-asụ asụsụ be ka isi ga-ahụ ụsọ dị n'ime nke ụmụodiri nye na nkwụ na ahụ ishi m ashịna m yọsọ ewo okwumazani azọchakwa m okwu amụ be ka isi ga-amụcha menye dị nọ nke a kwudo nwa bụ kwuzie na ụmụ ịbịa abịawe wee chechula ụzọ ụtụtụ sigede nke na-ebido na ụmụ itechula ụzọ ụtụtụ asụwee ọ bụ na oji ogwugwu ekene ya mana nye oji ogwu pụcha n'oyibo ya mana nye ọpụcha jụọ ndị mmadụ agwawe ọ bụ ya jụọ m agwa m ojogwu ndị ọ bụ na mbụ gwa bụ ndị nze na ọnụ ahịa kwa bụ onye ọ bụ na ịhụ ekene ojogwu oji ọgwụ eri kwa bụ na-enukịtakwa ọgwụgwọ ndị ji ọgwụ eri ndị obodo dị dịka Russia ọgwụ ọgwụgwa ji eri ndị obodo dị dịka US ọgwụ ọgwụgwa ji eri walụ ngwa ahịa ndị ọbụla ịhụ ekene ononwu ojogwu ononwu ya bụ ndị onisef ndị ọbụla wee nne mmadụ ọnwụ ononwu ojogwu nze na ọnụ ahịa ka ndị na-ebu ya bụ ndị oyibo kpọ warlords ọ bụ ya ma na-enye asụsụ obodo ụnụ ihe hụkwa ekene mmadụ ojan nye ọkpọcha bụ tourist wondara onye ọ bụ na oje obodo dị iche n'iche na mbụ a traveler ya bụ ojami dịkwa iche wekene nke ọnọbụla ojami onye ọ bụ na ebe ọ bụ na olu ọwaye ọmịa ya bụ he that prospered anywhere he goes ojami na nke esi bụ na wekene ya ojami asị wekene ezi ya wesị good morning isi the word normal ụfọdụ n'ime anyị dị mma ga-edome gbagbawa na anị fịa wetara ọ bụ kwụzie anywhere ya wee wọcha amana bụ isi the word normal wekene ojami ọsụ wekene ezi ya wee na-ekene good morning bụ ụmụ na ọwọcha na-enye ojami bụ bọs na ka ọ jụọ akwa ekọwa n'anya ọ bụ ya bụ ọ dị mma bikoni ndị mmụ ụmụ arịrịọ ka anyị ji n'ụlọ ya ka ọ bụ n'olu echi bọbụ na chukwu wedome m mkpụcha na nne mmadụ afọ abụ kensike afọ abụ nwa ọnọkọ asụma nwa ọnọkọ ebe ka bụ asụma I'm from Obio esi na Igbo Obio yes I'm from Obio I am in Obio sorry sir I didn't get that ya bụ na Obio onwe dị bụ na Obio wee so na Obio mala asụ Obio bịa kwudo n'isi m nwene m ya mali ndị na-abụ m onye Obio ewere ekwe m onye o dịka onye Obio karịa ayụ ọ bụ na ndị na nnadị Igbo onye Obio ya bụ ụfọdụ ga-asị ni I'm from Ugulukwu my dad is from Akwedo my mom is from I don't know the name Ogbenye abi Ogbani what's the name again I don't know where exactly ya bụ ahụ ụfọdụ elugede
oge ọ bụ na akpamagha wee ibewe mgba ba na-achọkwa enume